ọ bụ na Nnamdi Kanu pụta kịta kwụsị ikwu okwu Biafra kwuo okwu APC ọ ga-agbagharị mba ọma mgbagharị ndụ ya ka ọ na-azụ Igbo bigbo daalụ ịma na abịa na mmemme anyị adịghị egbu oge ọnụ n'anya ọtụtụ afọ gara aga ka ndị gọọmenti etiti gara kpara maazị Nnamdi Kanu aka n'ebe ọ nọ zuru ya ka ndị oshi wee zubata ya na Naịjirịa kamgbe aha na-ekwu okwu a ga-ahapụ ya ka a ma ahapụ ya ka a ga-ahapụ ya ka a ma ahapụ ya mana onye nke na-achịgbu achị ntị na-egbu ya ọ da anụ ihe ntị ya egbugide gbunyụọ ya anya o wee nwụọ Nnamdi Kanu ka nọkwa na nga ebe ọ nọ kamgbe Jagaban batara n'ọchịchị anaghị ekwe anyị nkwa mmasị na a na-ekwe anyị nkwa maka na ndị Igbo anyị bụ ihe na-abịa onye pụta ọsị anyị na mgbe na-adịghị anya ama m mgbe deputy speaker House of Rep Kalu nke Abia steeti bịara kwuo na Nnamdi Kanu ga-apụta mgbe na-adịghị anya onye ọbụla je brek onye ọbụla je gbadu na Nnamdi Kanu ga-apụta amakwa m na ọtụtụ ndị gọvanọs ma nwanne anyị nwoke ma ọ ji ụzọ Kalu onye ọbụla tinye gị ọnụ na Nnamdi Kanu ga-apụta mgbe na-adịghị anya anaghị echekwa 2027 dịzi oluzi afọ na-abụ abịakwa ọ bụziere gọvanọ na-achị Abia steeti bụ Alex Oti bụ ihe bịara gwa anyị mbọsị a na Nnamdi Kanu ga-apụta mgbe na-adịghị anya anyị akụgide aka anyị achọghịzi ịkụ aka ọzọ anyị sị ka anyị newe n'anya mana ọtụtụ ndị mmadụ ekwuona na ya bụ Nnamdi Kanu na ọ dị ka eji ya eme ụdị ihe Shagari ji Ojukwu mee mgbe emere elekshọn 1983 maka na ọ bụrụ na anyị rụta na anyị ga-ama na mgbe ahụ na ndị NPN gara dọta ụgbagharụ Ojukwu di m Chukwuemeka Ọdụmegwu Ojukwu si na Ivory Coast ebe ọ nọ kpọnata ya Naịjirịa kpọnata ya Ojukwu bata ozugbo emeghe ya wee banye NPN banyecha NPN zọọ ọchịchị daa sineti ọ bụ ụdị gọvanọ ka ọ zọrọ na ọ zọrọ sineti mgbe ahụ daa ya na Nnewi be nne ya bụ na ọ daa akwa ọzọ ọ dị m nke nna anụ kepụ na anaghị atọhapụ Nnamdi Kanu ikekwe na atọghapụ ya ka e wee marụ ka APC ọ ga-esi n'ihu dọ wee bata n'ala Igbo ka ndị be anyị ọ ga-atụnyeru Jagaban ka ọ chie na 2027 ọ nke a bụ okwu anyị ji bịa tata epetike ndị Igbo mgbe tinye ọnụ ka anyị mara ebe asụrụ asụ dewere ọdụ emekwa na ejoma ose ọjị meju egbocha ọnụ maka gịnị maka na nsọ a na-akarịa maka gịnị eche m na etu expose na ike aghọtago na Nnamdi Kanu bụ Second Niger Bridge onye ọbụla chọrọ izi ọchịchị abịa mmarụ Second Niger Bridge ọchịcha ọna emekata etu a bịa kpoka ya ofu bag simenti mmiri ọ na-agbụ iyoro okoto Nnamdi Kanu ka eji na ya ahata na ya ihe echi niile nke a abụghị my concern bụ na other people eji with him and related in such cases not na hapụtago ha enyere ha ọkwa ụfọdụ bụ ndị amị ndị eweta tin amị si na ha bụ repented Boko Haram onye chegharịrị Nnamdi Kanu na-ekwu ka ahapịa kịta on condition na hapịa agachie ya ọnụ ka on condition na ọbụgo a repentant secessionist na ọpụta kịta ji niile were eti na gọọmenti si ya ngwa ne nka mebe adịsị uche gị pụọ n'ihe ị na-eme ọ ihe m chọrọ ịma ọ bụrụ nke na-ahapịa m ga-ahapịa obute gị kwubere okwu a eji nwa ọka ala nne ya like you said maka election na-abịa kịta ekwubie anaghị ya here and there. We all know that ihe aja theatres of politics. So the problem bụ keri condition eji ahapịa or condition nwoke mechie ọnụ gị ekwuzi n'ọzọ ka condition gịnị mere ị gaa na ebe a na-ere newspaper ị ga-eweta ụsa nye ajụjụ ha maka na ndị na-anọ n'ebe a na-ere newspaper agwaghị anyị si na-enye gị ya condition ya pụta ya mechie ọnụ ọjụ enwekwa onye anyị nọ ebe ahụ nwekwa onye ha gara ebe ahụ na-agwaghị ya ka ebunye ya bilion ọjụ na-agwaghị ya ka enye ya steeti ihe na ka ọ chụwa ọjụ si n'ọsụsọ Biafra ya bụ na enweghị m asụsa ihe na ịchọọ iweta asụsa gaa na newspaper mana enyere m gị one ihe na kịta anyị nwere ike ijide aka datin bụ na Ojukwu zọrọ
Biafra nụọ ọgụ ya buru anyị ụzọ wee mekata ọ nọ na ihe na afọ 13 ọ bụghị obere ihe o chekata a ga-eni dike na mba na isi nwa onye Igbo ada atọ na mba ewesi ya natawa mgbe ọ nataziri ka anyị nọ mara ihe akparụ na mkpuke maka na Ojukwu batara wee hapụ ndị otu ndị be anyị ebe ndị be anyị chere ihu wee chee ihu na NPN. Ọ bụ eziokwu na mgbe ahụ na anyị na-eme politiks mkpuchi anya maka na ndị be anyị bụ ikwute ya ọbụla ihe ọbụla na-abụghị NPP mgbe aha si na isoro na ndị Hausa ọ dịkasị ka ọgụ nsị ka nwa ozugbo mana ewezụga nke ahụ ihe anyị na-ajụzi kịta bụ ọ bụ ihe ga-eme ihe mere na nke Ojukwu ka a chọrọ ka o mee kịta ọ bụ na Nnamdi Kanu pụta kịta kwụsị ikwu okwu Biafra kwuo okwu APC ọ ga-agbagharị ma nwe nchọ ka ịghọta